Ndebe anyị ụtụtụ ọma nọ ọ Culture and Value TV na-ekwu. Ọmụ ife na-akwado omume a na-akpọ Culture and Value TV nke dị na YouTube. Omume ahụ maka emume ndị Igbo, ka ndị Igbo wee na-amara onwe ha, na-amara omenala Igbo, na-amara ihe dị n'Igbo. Maka na a sị na onye na-ama ebe mmiri bido mawa ya, ada m ebe ọ nọ wee kwụsị ịmụ ya. A sịkwa na onye kpọọ ọgwụ ya mkpokolo, agbata obi ewere kpọọ ntu. Anyị bụ Igbo kwesịrị ịma omenala anyị, mara asụsụ anyị, mara ihe eji mara anyị. Ilu Igbo ka m si na wee na-apụta. Achọrọ m ka ilu Igbo ka ọ ihe ụmụ Igbo na ya na-ama ma napụkwa ya. Maka ndị Igbo sịkwa na ilu bụ mmanụ eji eri okwu. Na ya tụkwara ilu kọwara na matakwa amata na ego eji n'onu ya n'ala iyi. Aga m ji wee na-akwado omenala Igbo. Ama na ụbọchị tata na-agara unu nke ọma, ụmụ Igbo niile n'obodo niile. Cheta na ị ga na-anụ ilu Igbo onwe a ka izu ụka ọ na-ama na-etinye ya. Ndị na-asị m tii the full version, nweenụ ndidi. Obere oge anyị etiwe the full version, unu wee nụ ma nkọwa niile dị na ya. Ọkwa na o nwere nkọwa nke ilu Igbo atụ ị na-aghọtalụ, ị ga-ajụ nkwa ajụ na akara kọmentị. Anyị akọwalụ gị ya, maka na ilu Igbo ka anyị si na ya wee pụta. Na Igbo amakakwa, Igbo dị mma, Igbo bụ ebe obibi. Ekenekwa m unu ụmụnne m, ka tata dịrị unu mma. Onye gbuo n'aka nri ogbuo na mma, onye gbukwa n'aka ekpe ogbuo na mma. Anyị na-alụ ndị ono n'afọ, ndụ mmiri ndụ azụ, afọ kpata karịa onye azụ karịa. Ije anyị ya bụ ije mmiri, ọ ya bụrụ ije nkụ. Mana onye na-amakwa na-egbu mma mmiri na-egbuji ụkwụ. Ebe obere ogobere nke si ibi ebe na kwụkwụ anya. Osisi foyi mere isi patapata. Oke Igbo sikwa n'elu ma jiri ya. Kebe a na-ekwuzi ọfọ ka Igbo ji anyị ji na-aga. Agụgo gị ọfọ ndụ olie gawa n'ụbọchị ụka anwa. Ụbọchị ụka wee mara ya mma site na Kristi dị anyị.